Otele Rosana. Bombo male ke megana. Ke haka no boga. Bones. Ha boga bianga. Good evening. Donut ihe mboge bianga kana takoshi eze lekwe nga ntigi na onu ha. Donut ihe mboge bianga. Nwa bingo. Yeah. Jide phone na aka gị mana n'ihe na-ekwu. Yeah. Lele. Ekwe nga edra no gị behave yourself na n'otu ngana. Ma ele ihe we shot gị na ele ihe smile gafọ. Ele ihe smile gafọ. I didn't smile kwa. Lekpe ihu ya dị nnọọ konyere gị egbo mgbori ishe. Bra asaju chama na ntị onye akpụ ka ntị. Donut. Kebish na no anyị. Donut kebish na anọnyere anyị. Nigeria Cross River. Akwe manu ihe ọwụla mere nga aga n'ihu akwụkwọ dum. Good evening, sir. Kebe kwara na-etiri m aka n'isi ụta. Mpaga ọwa onye mopol ibira nga bịa emegere m ụta. Mpaga ọwa onye mopol achọ m data takoshi eze ihe a. Achọ m takoshi eze ahụ. Ya mboge bịa nga. Here, first day, maybe anga. Ya, kwe manu ihe ọwụla mere nga agaba na social media niile. Of man, Adam aware. The way phone na na gebele to get lazo. Lelo yeke. Ki me ga wo ke ngede. Uncle, one big boy. Heje woro gene. Yeah. One big boy now, big boy. Kwe uno tisha me ga. Dem yo Chineke agbago ke wo which one. What? Bishop ngachelele. Ichonya ire ye. Namboge biaba. Yes, sir. Yes, sir. Okay, manu ihe ọwụla mere nga agaba na social media niile nga niru. Ganiru. Oya, the way phone na gebele to get lazo. Okay. The way phone na ebe nga ahụ ga ọfụma Chineke agbaga ọkụ. Aslam get on no Chineke agbaga ọkụ. Aslam get on no egbe na-efu amụ. Aslam get on no mgbalịla. Ọhụwala ga ahụwa na atụwa gị me na gị gebe me. Nsla get on no nwa bingo. Go back onye mini skate. Ọgba ọtọ. Yeah. Turn no. I'm the Gwegwegwe. Chika choke. I'm saying turn no. Give me here be far. Get out of this place. Yes, sir. Don't forget Biara. Yes, sir. This girl, I can't say how will I mean nga ga bani ho akodo. Yes, sir. I won't come here, sir. Yes, sir. You say wo hongene? I won't get. A wo girl. No, sir. And I will like camera so my who of mama bingo the way for na na get biloto. The way for na maybe give biloto last month the show. I'm on my shop, Bishop. The way for na la get biloto get one day na shop get one bingo. Ibranga be nyina mapa. Amwa ke ibranga be nyina mapa. Bishop, you were when I get. Go dey na record.
E wo girl, ge ga kishi, e hono tishi ye collabo. E hono tishi ye collabo duty ikrishi. Me shokwo ga hu abingo nwuna. Me shokwo ga hu. Hormone breaker. Hono tishi ye collabo. Duty ga kishi. Onye nwene ka yi. Mwanwe. Agwa nwene ka. Yes, sir. Onye chere gị ka. Bishop, here neka m. Ha neka. E dia fola. I'm in 26. E dia fola. I'm in 26. Yes, sir. It is 26. Then the one ya agụwala gị. Gịnị ka ị na-arụ? Bishop, here shop, man. That be a nail technician. Na-emekwa ma mbọ na my shop na-ere shoe. Ya shop gị. Ewo na technician. Ị na-emekwa ma mbọ. Yes, sir. Ị rụwa gịnị nweta ego iji mepe 3 shop? Bishop, na-agbakwa egwu anọ m into entertainment. So ya bịa nji mepeche shops ya. Otu naanị gị ikere isi. Otu naanị gị nail technician. Otu naanị gị gbaga egwu. Otu naanị gị nwe shop niile ndị a. Ị rụwa gịnị iji nweta ego mepe shop nwa bingo nwụrụ anwụ. Otu ịkpara ahụ ndị ọkada. Ele ihe ịrụwa iji nweta ego mepe shop nwa bingo. Bishop, check page m na egwu ka m na-agba. Aya agbama egwu nga. Akwa ịbịara ịgba egwu. Ọwụzi from ire shop ime ya. Nga agbama egwu ahụ. Ebe ịgbaga egwu iji alụ nwaanyị. Gbama that place. If you laugh here, bring it down here. Don't joke with me here. If you laugh here, bring it down. Chile kabagoko. Braga beta kushibeza. You can me pay window, Bishop. Muna get me to go na show na Nwere. That guy gba Michael Jackson no. Ginonya. Ma gba Michael Jackson Nwere. O we show album Nwere, Bishop. You check the profile, the Miguel Hotel. Muna get. Damn you, my bingo. No thought each in there na to tap akara. Each in there na to tap akara get on your meat, on your reary. If I agent be me let not bother. Sorry, sir. Each in there I young condemn. But I'm gonna beg them get on your meat. Get on your meat and one big bang round. Look up on the co, you got your rainbow, Bianca, beg them, and where I ya. Ikarishi. What? Ikarishi. Spell or wife. WIFE. Can't hear one of us say, man, you're a long way now. Okay. Everyone salon shop, everyone cosmetics. Everyone salon shop, everyone cosmetics. Jenny Kerong, I will take it, me pay him at the age of 26. And let her one account of one bingo. Bishop, here I can't change a way who come na go live. And let him one account of the Chile Cabago, and let me play TikTok. And let him one account of the when they go me pay Chayenda. Remember saloon na. 2017. Yes, sir. I'll go on one shop. Yes, sir. And you're not paying her, Pepe. Mbade ma pe, mbade ya ma. That would have phone okay. Mpaga na magodendo. Sir? Mpaga na magodendo. Yes, sir. Onye ahụ nọ n'ime shop ahụ onye. Bụ onye ahụ camera. Yeah, my brother. Nye phone. Nye phone nwa bingo nwere anwụ nye phone. Bishop, now try your phone and don't get me bring him down. Or that is serious. Nye phone Chineke agbaga ọkụ nye phone ka mara onye ọwụ. Again, Bishop. Shaman. Good day, sir. Onye nwe shop ahụ. I am on shop now. Akono ga ono pega ihe ọtụtụ no bere iji life mgbe nweta nwa ụnụ na-efu akpa ya. Chineke gbapụ ụnụ ọkụ ụnụ ga ihe na-asa. Amad me na-ekwu sef, amad me na-ekwu. Bishop, good afternoon.
Hamburger Biaba. Eh. Filter it in a phone, not changing who are not rich. It's what you bring with that. I don't play here. It's Yaga Beta Koshmeze. Maybe Togi here, tea in the Merapolo. Or tea in the Bagom Asha, Uncle Polio. If Yangana, look at the filter Gabuga here. What I can get like a bag. You would have felt a cover how Okoragani who gave Yanga Bianem. What being Gabranga Beta Koshmeze. Let me hear the knock and then they treat polio. Come on, how I'm going to social media. Bishop, man. No, I'm not again. I'm not again. They could be open this year. Don't be able to bag in it. But I'm bishop. Damn you, I'm drunk. I trouble, I'm drunk. Say, keep young gap, Pogama. Let all the knock and win a lot on a Bible ton on. To a phone and I'll give you a together. I go. Eh? Okay, chere kanda sayo ta. Noranga, Noranga. Inahum na. About on the dark. About on the dark. About on the dark. Inahum of ma. Yeah, I'm not a man. I'm a hugger. Make out your big getaway phone. You get out from this place. You think I'm joking. Jabby get away phone to give my hugger. Inahum. Hey, last off Mama hunger. Last off Mama hunger.